Ode mamu igbo ba no no na kira igbo akwa kpakpando ki na ekiri anyị na ofu nwafọ Igbo na-ekwuchara ndị mmadụ ọnụ ha ama bụ onye nsọ Evangelist Elliot Uko bịa n'ebe a na-iji mata ọnọdụ ndị Igbo otu ndị Igbo n'ugbu a onye isi anyị ekele gị biko kelere anyị ndị Igbo. Ọ dị ma nke mbụ bụ kemgbe agbachara egwu eke afọ ozi nwaanyị nwoke Nnamdi Kanu tupu agbabo egwu eke ma ọ chọba Nnamdi Kanu a na-apụta na-ekwu ka a haziere obodo Naịjirịa. Unu ndị dịka unu ijechara nzukọ kpọọ ma ndị na-achị ala Igbo dị iche iche mechaa nzukọ mana agbacha egwu eke a afọ ozi nwaanyị ndị niile unu niile mere nzukọ enweghị ozi onye na-ekwuta maka Nnamdi Kanu ma ndị ọha na eze wana ihe onye isi ọha na eze kwuru ugbu a bụ na ihe ọbụla ga-ebute ya n'ala Igbo na ya ga-agba ya mgbe okpuru. Biko olee ebe Nnamdi Kanu gịnị mere na nwaanyị bụ Nnamdi Kanu na maazị ebe ọ nọ? Ihe eji ajụ ihe bụ ndị dị ka gị na-ekwuchitara ndị Igbo Chineke ekpona ihe ọjọọ achọ unu na afọ ihe unu ugbu a otu a ka ndị niile ga-eji gba nkịtị. First of all, I'm making a name now. That's it. See, then where I do Dubai. Why are you there? How to say, I'm not sure about the night. And I said, walking in there, open restructuring, you went that dry. Any pharmacy, Python dance, a bear, and then Farah at their state. I'm not before you went that dry. And I said, you know, I live kind of structure now. But in here, can you from the to be able to say, on that dry? I'm on your own. Now I'm out of structure. Because university, I'm on out of structure in Nigeria. Nigeria, one. So, I got on Nigeria. I'm just going to structure. So, now, as I met Python dance, for them to say, to look at the structure, where Buffalo, for the zone of blue, for the zone in the garage, Father could say, Emerald. Now, Nigeria got there, or more than the structure there. Even there, even like a basic truth. Or more than the structure of Nigeria. Nigeria minded. And also, like, a boy, if I chief near wood, sort of money, even if I told him, we have some of now I'm President General and will do an acquaintance. Oh, Blue Nose, I got a one there. The other about Blue from the person of the India. Who are afraid us? In the school today. Yes, these are more book of any sort. But can I be nice and if I'm almost by the way? Neighbor, why? I must have deal right. Can I hear you? Can I buy a minute? Can I hear you buy that? So that's what this. Also, fun of food, some commission of work I or buy. But I even walk up by a neighbor. But if I say, no more, therefore, restructure. So I don't think I want to know all over. Never have how to forget. Even though we have ourselves with the permission. Nigeria was signatory. You ever water go one in there. Now, Balulu, Obudoka, was selling. It's on the show. And the buy 40 million. So, who wants to buy some self-permission? Oh, we mean that. But I need a queer. Now, John, they translated that. It's that I'm the one who we are one. It was April. No, I call. I'm going to join the music. So, look, I'm surprised. When we talk about that, jump with that, Emily in the school. Before journalism, what it was, because multiply and more is an higher. Come on, I'm going to go and say that. Even the way as president. But what can buy, whatever they will be.
they address their problem, and then you begin to restructure the country. No, not yet. So all of that, and when this is never gonna happen, you are sympathized for of whatever or war or whatever. I am not in support of their sabotage agenda. I am not in support of their translation and accusation of what I mean in war. Ihe a wee na-arụtụ aka na dịka ndị ụfọdụ na-ekwu na ndị isi anyị ndị gọvanọs na ndị ndu ụfọdụ na ndị ọha na eze dịka ha gbara mgbe okpuru eji kpọbata ndị amị agbacha egbe if I ever marry him, would not have if I will ever buy a non this year, one new, non Gabby, about what is so much about it. You have no, this year, who can watch, no matter to do well. What is the song everywhere? More happens about who you because my voice will read, and I'm a responsible man. But even that way, for some people, and achieve it. But what do you know? All the meeting with the governors. And we have that. Now there was one room. Almost fascinating meeting. Now there was an epidural structure in Nigeria. Then, I was saying, position for this is in now, I'm saying making sure that the structure is real. No brought a mafia for people. And they're not real structure. Not developed by the states, but going back to the regions. In fact, his words were going back to the 1963 constitution. Now the room, let me take the people held with the Sabbath government, right? Yeah. So, what is it? Now you have to also means we can have that. Some people wasn't there, but say why I know that. Although go 5, 6, 7 years or 10 years. I chopped that the event with the other. I know level, body very level. The other one, I like the peace, the negotiation, dialogue. So, the government and the governors never tried to they have believed in my brother. Even was the other thing, what there is. But when was it in Agba if na achọtara ebe Nnamdi Kanu gịnị ka ị na-eme kemgbe a maka na ọ dị akwa nzukọ people na kwa ebe mu right from Monday na people na from na kwa ebe mu kwa ebe mu mo na di tupu ebe God no go do God na mu ma no mo na do election kwa ebe na mu ma o isi anya for apply for because when I was the member president dan gumma when I youth in the program when I was the dan gumma o eje bojuku je ba ya bo ibe juba bojuku maka mu ya ndamba le ya juro ko de boje ba ya eje be no se ko be je ba ya bo se ba force ya ibi bo me no na kina de do na to ko this bo ma o bro ni ga juro dia je ba ya I follow him. People are going to get this book. I'm a the boss ever. I force the grocery. I'm going to come again and number, but you have the other boy. Yes. Anybody who's a boy. Yes, ihe njide ihe a bụ na ụdị ndị dị ka gị na-ekwuru ndị Igbo na-achọ ọdịmma ndị Igbo ogosi na ihe menwe afọ Igbo na ndị Igbo ga-agbachi nkịtị mana ọ bụ na ịzọtacha ife ọma clear. Now this activism will threat so many people. So many people conclude even that they have a threat to what they see themselves as or what they think they are. So now they will only easy. They are not call up what you one of the family. If I won't believe we faith in him. No, they have and when we are watching, on the one in the before them, was in a capital, before them. So, if you talk about faith in him, that's it. So, the traditional political
leaders, they are not comfortable with you. Are you following me? Ya bụ na ọnọdụ ha nọ bụ ọnọdụ nke ha na ọ bụrụ ihe ndị Igbo niile ịzọta nke ndị Igbo maka na ihe nna m na-ekwu bụ nke ndị Igbo niile. Enwere onye ọzọ na-abụọ na-aga ndị mmadụ na-eso eke na-eso na people fụrụ ya n'anya so ife ọ na-eme ndị mmadụ na-eso ya ga-fight ndị jiri pawa ọ ga-asị na aga nọkwa ebe a ụtakịrị abịa napụ ha oche bupụ oche ma so eke na so na ya chọrọ ebe a ga-eme ka cross ya it's normal. It's natural. All to one in Nigeria has only made fake. So we're only it's in Lagos. It's in Lagos. Now one journalist says, boy, you take them some we will not get an even when the interview have right now. Nigeria is fake. Even the Nigeria is false. Our census is false, fake. Our population figure is fake. Population figure is a so the fake. Bogus figures. The population figure is a lot of us, fake. Structure Nigeria is fake. Every bureau our economy is fake. LM one, the whole center, they go one, Kevin states. Okay, they work on that. If I say the fake, so good Nigeria be the young soldiers seized the power in July 1967, 50 years ago. I had that, the Britain never got across Biafra, Fatima Nigeria. Over the women ever. Can they told the all that group of soldiers, the women ever. Fuck Nigeria to it. Fuck states. Fuck local governments. Fuck Uburu. It was first week here, other workers, a walk. Pride, finish. Uburu down below. Aisha, Maguru. No biam, now no employment, now poverty, now Boko Haram, African Nigeria. The Kelly states in there, go on to 12 states. It was like 19, 21, 30, 26. States are in Nigeria, but they go to everybody. Style half our walk. The California, Kelly, Canondo, fair for a pride, what I took a conference. You know, then I work conference. I made 1994-95. From World Report. I made 2005 conference, from World Report. I made 2014, okay, Jonathan, from World Report. The African world of Chicago, 50 years ago. Fakanachi, Ofurime who was 25-year-old lieutenant at that time, Nigeria. Ofurime Fabu. Obasanjo achieve Nigeria Ronaldo Chukwu Civilian. Yet those young soldiers of 1967, 50 years ago, they are today in their 70s, all fighting Nigeria was stage. February can do Nigeria. But the reality of Nigeria is Nigeria. Nigeria must be structured, must be restructured. How is structured Nigeria commander? But the fair for all, the man, or did you find out that is structured Nigeria? That will lead to the agitation of a body. So that okay, that's opposite. But I don't want to go there. I restructure Nigeria since I never think I IPO with that. As soon as I restructure Nigeria back to true fiscal federalism. It was before 66. Yeah, but on the open and on the bank, I obodo ha. Where in Acha? But my laboratory, Eastern region as the fastest growing economy. Open up, wait, came by I mean, when did they match states for the Africa? Or Shifa Naju, Kedozo. But look what they buy out of frustration. So, okay, can it be easy? Blue Makabai, he get an example, score 120, and make an admission. Why? What of my people will be 130. Therefore, go and score 120 and make an admission. When you also, then some job, then score 25, any admission. Why? What of my state can do 20. So when you want 25, a admission. When they want 20 and that. And all that, for the temporary pollution, to that they be engaged. Like you go youth acquisition program, skill acquisition program, and nothing. No, I said that, I'm going to keep that in the ambulance of the video one, and I can't kind of. I'm going to give them work about it. Only way away. It's why they are frustrated with the state. Onye si ewu ihe ọzọ nnụrụ n'ihe ikuru. Ụfọdụ si na ndị anyị na-achị anyị dịka ndị politicians. Na ụfọdụ n'ime ha bụ ndị ugwu
tinyere n'ọkwa ha na-ekwu ihe na-eme ha dị ka agent ọ bụ eziokwu enwere mgbe ndị Igbo since 1966 51 years Michael Abaritu ruo tata ndị Igbo enwere ebe a na-akpọ political power na political leader Igboju anyị nwere ya since ife izizi papa ya na abịa wụrụ ụgbọ abịa sika nwunye nwụchanye ya bịa achịba ndị Igbo chisia ọfa ndị ugwu na-ekwu onye ga-anwụnye ya amị faji polisi faji security faji ibe niile faji judiciary faji everything so ọ bụrụ na m achọrọ igbe adịgote ị na-ekwu eziokwu na fama chọrọ so owebesi enwezi culture of ndị na-achọ ugwu na be anyị ga-eburu ụzọ wee defer to ndị ugwu mee ka ndị ugwu like ya fa na-ebe ebe ndị ugwu chọrọ dere anaghị ekpogbu fanachi anya ibe mfụ ka ndị etorite kwuru young soldiers in their 30s or 40s ga-eme crusades the power Father Lord and Abuja of Lagos as case may appoint younger lieutenant colonels post-war guards in Imo State post-war guards on Anambra State ndị ugwu ahụ abịa ebe a na-achị anyị our leaders enwere balls ndị bụ leaders anyị ndị wetara anyị leader bụ ndị ọzọ ele anyị ọnọdụ ndị Igbo nọ na Naịjirịa mana emeriri anyị n'agha were ụdọ abanyeghị na mmiri kee anyị ibe anyị na-adị na-agaba n'isi ị na-eme eke gị ọkpọ na-asị gị jide gị na na-asị gị wọ Naịjirịa ị na-eme na etu ehi na adụrọ mma na ọnọdụ gị adụrọ mma na ebe shi ụdọ pinchi gị eke gị ọkpọ sị gị wọ Naịjirịa ụmụazị ya na-eme kedu ka anyị ga-esi na-ejam na ya score 115 110 120 ị na-enye anyị admission si na cut off mark state time 130 ndị ọzọ enwe 25 28 inyefe admission si na the own cut off mark bụ 20 mana kedu ka ndị Igbo tọpụ ha na-agba otu a ka anyị ga-esi dị abụ ekele anyị ụmụazị onye akwụkwọ na ịtụsị ụmụazị fụ na enwere na nwunye na ọnọdụ ya gama jiri ọsọ oke na ha ga-apụsị fọ n'obodo ndị ahụ kedo ndị Igbo abụ zụrụ anyị ọkpa na nke anyị ọkpọ na-asị wọ Naịjirịa sizie gị wọ non-negotiable ibe akpọ aka ọkpọ sị zụrụ gị ọkpa n'kelere ya abụ jide gị naanị ịma abịrị n'elu ibu eke gị ọkpọ sị gị wọ Naịjirịa ụmụazị be anyị ojufa mere eju ojugova ọzọ na ha chọọzi ọgbọ ha na-ekefa shu na adụgo ebe ọ na-epikchi achọrọ ya gba ebe shu na-epikchi ka a ga-esi megide eweta Biafra mụ ha na-achọ Biafra na mụ achọ karị strọkchọ Naịjirịa ana m achọ ka enwe Biafra onye ọbụla nwata pozishọn mana ụmụazị be anyị na-achọ ka enyefa Biafra na kọrọ bụ ife bụ igwefa na fa na-ebe akwa na ntu na adụfa na agbụgbufa ya ị na-ene abịa na mama gị ga-ekuru gị nwatakịrị wepụta akpa okwu gị chụọ ebe dị ntu chu na-epechi gị fụ ọbara na-agbanye n'ọba ọrịa sitapụ dị ọbara tee bandeji kụbaga ntu afọ fụpụ dị ntu na akpa okwu ka ọ dịrebe ya mana onye na-achị Naịjirịa achọrọ ịma ife ụmụaka na-eberụ si ka kekpokoro ụmụaka na dialog kekpokoro egwu ya dị shu na-epechi fa achọrọ ịma nọ wọ Naịjirịa igbu akwa akọkpọ wọ Naịjirịa non-negotiable ibesi ike akwa ibegide ibesi etu ụbọchị ese ndị pati ndasị gbụọ asị gị wọ Naịjirịa onye isi na-anya ịfụ na ndọrọ ndọrọ afọ 2019 na-abịa abịa ejebego fụba ndị dịka Babangida ha na ihe ndị ọzọ dịka isi kwuo na mbụ na ọka ha bụkwa ha ndị amị a chịburu ọka na-achị ọ bụrụ na emesie ihe a na restructural na anyị na-ekwu maka ya ọbịa ha ruo n'afọ 2019 kedu ka a ga-esi ga kedu ebe ndị Igbo ga-anọ bụ na ọ bụrụ na ha restructure Naịjirịa ga-egbu etu ọgbọ si egbu kenu mgbọ mpempe na agbanụkata omebe steeti ruo Naịjirịa ga-egbu restructuring dị inevitable ma ọ bụrụ na Naịjirịa enwụrụ ka a ga-esi mee ka Naịjirịa na-egro dị mma without restructuring the politics ọ dị possible maka na ibe ifuru eke steeti anyị na-ekele oge bụ ndị a na-ekele nke izi ga nwa oke o kerie ka o wedozi obodo o kelee megide ndị Igbo o kelee
May 26, 1967. Okay, like at the rivers across the way. Why could you put a chain? Never to care. Stay second. Some what I have out of my stay second. I don't move. Now we go on this Christmas and I and we run about Paris Club reform there. I wouldn't ever Paris reform. Kogi State will collapse. So what's that? From a it was again Nigeria, the state of Nigeria. I walk. From a see all day that I never got a sponsor. Who buy it, who buy Abu Keba, not that's one Nigeria. Then you bear a cake of one Nigeria. I can go for a while, first of if I happen. Oh, by as I got before, to the airways, no war. In other words, they are understanding of the oppression. But our leaders, we were all cowards and put that side, Abria. All over the gap from the by, if I can remember, about what so, can even they would you which was a church from Nigeria? It was a kidding, you saw it over there. It was far by many there. No, the function in there, like according to them, they never I am putting us to them, Babona. Every first of all, as one Babona, but the Babona were the Bible. Odema oyisi dịka o si ada ugbu a kedu ndụmọdụ ị ga-enye maka na oge nne ya wọdụ oyisi ọhaneze gba gburugburu batara ọ sị na ya ga-eji ọbara ya chụọ aja na agaghị egbu ọ dị mma dịka ndị obodo anyị si achị ugbu a dịka ana Igbo si dị ugbu a ndị ha tie n'ọkwa maka na ije kpọọ mee nzukọ n'oge mere eme ndị isi ndị gọvanọs ofu n'ime gọvanọs kwesịrị nọ n'ala Igbo bụ Rochas Okorocha otu o si eme na Imo akpọọla gị mana e were ndị dịka unu ndị dịka Nnamdi Azikiwe ha ndị Mbakwe ha akpụ ha mana o je na-akpọta ndị mba ọzọ South Africa a na-arụsụkwa aka na onye a dịka oriri ego ndị obodo ọ dị mma ihe a chọrọ ịma dịka onye na-afụ ndị isi a gị na ha na-afụ kedu ọnọdụ ndị isi ndọrọ ndọrọ n'ala Igbo otu anyị nọ na ya ugbu a my position bụ etu ọ dị ka ọ dị for over 25 years kedu ka anyị ga-esi si na ya pụọ 93-94 a na-agwọ na Deko ebe ahụ anyị for over 25 years ka m that Nigeria must be restructured consensually there were a conference Nigerians from all the regions sections ekwuo ka a ga-esi wee bi na nke a nụghị for ebilibo imposition 1999 constitution imposed by the military and that the militaries were structured with other works si kedu ka a ga-esi kpogharị obodo dozie ya ka ọ dị mma ya bụ restructuring back to etu ọ dị tupu anyị ebido mgbe a na-akpọ regional autonomy and true and fiscal federalism anyị ga-echi ya na ya nke a bụ one of the position ọzọ bụrụ na ụmụaka be anyị enwere iwe mana ebe akwụ ka edozi obodo eri oge azụ faso dị na ya apụzi ịgbafe egbe ya ma solve the problem ọ na-abụ mgbe na-agụta asị na fa na-agbagbugo na-abụ abụzi na ọ bụrụ ebe Boko Haram ji wee chie n'ala obodo iwe ka ndị na-achị achị ụfọdụ mana ehihie ehihie kedu ka ihe si wee loo na ụmụaka digide frustration digide frustrated out of frustration because na-achọ ebe Nigeria where branches in 82 countries all over the world, where radio stations broadcasting all over the world, where softwares, where TV, everything all over the world, where membership got in their millions. Can you get see where though? The ABC, the proscribe it's not about terrorists, it's not the devil, wherever people go, no, the devil, functioning in Arab level. Can you get see where they do? If I get back to drawing people restructure, but that's everything. I can back my word. So in fact, that's all the problem. All far city ever down in a bank,
ịgbala iwe fa onye na-achị achị chọrọ ịdị ya maka na ife na-agba anya na mmiri ọ na-anya ndị boko haram fọ dialog fajụ ọ na-erichi atụ ndị na-eje na-etetụ dialog mana anyị ma ọ na-akpọ nye mmiri ọ chọrọ dialog ụtụ ụmụaka ma anyị na-ewe iwe so egbe ka ọ chọrọ ịgbara na-asị na ọrụ mgba kpọọ ụmụaka chụọ afa kedu ihe bụ uru uru achọrọzi bụ ndị Naijiria ọzọ ka ịkpara ụlọba ibidozie ike ọbụla na-achị obodo ị ga-efe ntị na mmadụ ka dozie obodo arespọktụọ Naijiria ịjụ na ime egefa ntị ịjụ na ime arespọktụ ịjụ na ime adụfụrụ ịjụ na ime adụrụ ife ntị ịchọ na ime were obi onye n'ime bụ wọd Naijiria onye kwụsị ike ọkpọ sị wọd Naijiria na ọdị wọd Naijiria jide onye a naanị ọ na-ebe na ezigbo jide n'ụkwụ na afọ ya afọ n'ụkwụ gbalị ya n'ọnọdụ ya na-arụ mana ya nọrọ ọfụma ị na-eki ọkpọ na asa wọd Naijiria ọ na-ebe ị na-eki ọkpọ sa wọd Naijiria na ọ nwụrụ sị na wọd Naijiria mana ọ bụrụ na akịpụpụta na-eti ọ dịka bụrụ